evangelist ana m ekene gị afa m bụ Chukwu Frederick nke ji okwu n'ọrụ onwe ya na Nkerefi wee mara the acting chairman Emmanuel State Landlord Association nke dị n'Ọkụzụ Umeze Gbọọgwụ Ọba. Tata bụ the first day of December 2025. anyị nwere our general meeting na our normal venue bụ our security office meeting. So na-echezi ndị otu anyị odu m na-abata meeting ndị abịatụ m a bit late m wee na-apaki moto m na-ekwe these people ha na oge ebe already ọgịnwa bụ Fred say yes. Ha wee bido mepezie moto m wee kwụba m ihe enwere ma buru ma osisi ma oche na-akụsọ m ndị akarị more than 40. Look at my body. Ihe niile abụ ebe isi m nkịta na blood. So gịnị na-ese enwekwa ihe na-ese na anyị enwere nye right ime meeting n'ebe anyị goro ụlọ wee rụọ ana. Ọkwa ihe a na-ese o na ha chọ ka ha legarịkwa ana anyị goro after 15 years. Enwesị ya mba o na anyị nwere right inwe nsị na ya bụrụ olu ị na-anya na my necklace kịta na ọdụrọzi ya ị na-anya na aka m kịta efu watch m etibiri ya necklace aka ọsụrụ 850,000 ya gold dị ya. This watch m 220,000. enwere ego m ji ego ahụ ọdụ 1,280,000. onye riri the operation bụ the vice chairman obodo Chibeze Nnaji maka the chairman ya bụ Bishop bi Lagos. onye riri the operation bụ Chibeze. So ihe niile aga ha kụgide ma sekretary ka n'ụlọ ọgwụ asa dọkịta oyo na sekretary ha na ma minute book anyị even ha akụchaziri ya na wee gabazie house to house. ndị niile asị nọ afọ ebe 3 people gbakọ akụka gate ndị a ihe na-eme today bụ first day of December. So abịago m na police station Ọba wee bịa nye report. The DPO refer m igwe. So ejego na igwe asị na igwe anọ ya ịghọtago. And then nwere council meeting. So enweghị onye mere m attend wee bịazie na ya retọnụzie DPO wee take statement m jụọ m eji nọmba dị Chibeze mkpọ ya. Chibeze bịa na steshọn kịta na azụ steshọn ka anyị nọ wee a na-ekwu ivi na-aga eji katapila wee kutu ebe m na-aga eje na be m tata na-aga awa na be m ọkụ na ọmụnwa bụ onye na-eme ihe niile na-eme na mụnwa kwuru na agara na-aya ego nsị ọ na-abụ onye gocha ana wee ego ha nwapụ a na-apụ ga golo ana bụ onye Enugu steeti atụlisi ọ gagodo n'Enugu steeti golo ana lụọ ya biri ọma na ihe na-eme adịghịzi. So ụmụ nwanne ihe na-eme anya n'iru efu ka m si wee nọ kọndishọn ha dosara m. How many people can have to defeat today? Ndị ha tiri tata na-akarị 10 people. Ha karịrị 10 people. Ndị nọ na seshọn bịara seshọn kịta rọchụ ọgwa jebe ụlọọgwụ kịta na ha karịrị 5. Because mgbe o nwere nke mfọ na sekretary na onwe ya emega admitin n'ụlọọgwụ kịta na nọmba ya dị agazi aga agbanyụ fonu ya. Okay, now ihe ha ji etu na ife bụ na ọ nọ na-eme meeting. Na anyị bịara ime meeting ebidobedi meeting. Okay, ọ na-achị na anyị nwere right ime meeting. Unu enwe right ime meeting. Meeting ndị Landlord Association ebe anyị gụrụ ana na anyị nwere any right ime the meeting. Former chairman because ha nwa na-eti chairman ha nwa na-ewepụ. Okay, ndị obodo na-abịa na-eji aka fa na-eti chairman onye ala ka onye be ha ti. So anyị etikatago mgbo na aga wee gwa ofu onye otu ha na-eyi uzu wee ti. So enweghị ihe anyị na-eme na aga anyị wee gbakọ aka ọ na-asị na aga ebutu the chairman ka m bụzie the acting chairman. Tata this week Wednesday mere 3 weeks and some days m nọ na the office before ka anyị mezie ya the first meeting m na inside as an acting chairman Emmanuel State. I wee mee ya today. Ndị niile enwe ha nwetara that moment ha kụrikọrọ onye ọbụla ka na-ejekwa na house to house. Enwere ebe ndị otu anyị bịa agbakọ oge ha nwetara information na-eti dị achị. Enwere ebe ndị otu anyị mgbe ha nụziri na-eti chairman vive enwere ebe ha gbakọ ha achọpụta na ha ndị mmadụ nọkwa ebe a denu jezi ebe ọbụla people anasasị ana
ha wee gazie ebe ọbụla ha fụrụ ndị a ha na-akụtọrị onye ọbụla so na-eti onye n'ife na-aga na-eti onye ọbụla ihe na-asụ ma bọtụl na-apịa ma osisi ha ji okperi enweghị ha and onwere ife unu mere fe you people do not do them any bad thing. enwelọ egoro ma na m ego rụọ ya ụlọ biri development levy ha na m ụlọ 1,820,000. He will pay it. Akwụcha m ihe ndị a niile. Now they are saying that you people will still no go ekwa na ha ọzọ. Yes. That is the problem. Yes, no ya anyị na-esezi na ọ bụ ndị lebara ya na anwa ana. Anyị wezi ya enwere onye kwuru na ya na-efu ọ bụ na enwe onye si na ya na-efu ya bịa n'onwe ya indicate si na ihe aba na ya. Ha kwụsị anyị ọrụ more than 10 months na this state. People kwuru dekin ha na-emebi. People kwuru osisi ịkụzi nke ọ na-emebi. Ma ndị bụ desiment everything block ma ndị chọrọ ekweta na befa. Gịnị ka anyị mere ndị ọba? Anyị ejego na-abịa igwe sometimes de petition bụrụ mmanya jee na-abịa igwe ka anyị kọwara igwe maka mgbe igwe bara ya bego congratulate ya uzie na nke a na ka enyegokwe m appointment chief of staff nyere anyị appointment anyị rute ọsị na ihe asị anyị weta na anyị dee ihe na petition anyị ede na ya mere appointment ji awọkwụ more than 1 month and na igwe dị aware na anyị weta petition na ihe ndị a na-eme anyị na ihe ndị a na-eme anyị yet akpọrọ anyị eruzie today na ha decide ya ka ha kụrụ iwu anyị ruto na enwere onye anyị bụ na anyị bịara ọba wee goro ala anyị na-ayọ His Excellency Charles Chukwuma Soludo the Executive Governor of Anambra State ka ọ nebe anya na ndụ anyị na anyị bi n'ọba anyị ezuru ana ezu anyị goro ana ego ụfọdụ n'ime ndị otu anyị na ebugo ndị gochara ala ndị abịakwasị na ọ bụ ha nwa na egogorikwa ala enwe ndị gogo 2 times ịnwetago so anyị na-ayọ gọvanọ of Anambra State ebigo ya nyere anyị aka ya na elu m kamgbe nne na nna ji wee m abịa na onye jiri ori ka a na-eti ụdị ya na na-alụ m onye ji nwaanyị ụmụ m niile na-ebe arịrị today gịnị ka dadi ha mere biko na dadi ha ga-amitin problem dị na be m today onye be m si na ka anyị kwapụzie ka anyị baa tenant onye rụtara ụlọ ebe obi ya na ndị be ya for many years so anyị na-ayọ gọvanọ biko nyere anyị aka na anyị na-efu efu n'ọba ọ bụghị otu a ka esi ele ala ebe ọzọ ndị ọba na ha na-ebi na be mmadụ ndị mmadụ biko na unu tiri anya onye fụ ihe a na anyị biko ya shi aba ya ka ọ gaa viral na anyị na-anwụ anwụ n'ọba onye a ga-asị ka anyị kọmplen ene na iru m site nne na nna ji wee mụma enwebeghị onye tiri m ụdị ihe a na-abụrụ ndị ọba ya otu m ga-edosa n'ụlọ na-enye ha nri na-enwere ihe m mere ya so ebe a na okwu karịrị mana ihe a na-etiri m nkịta na ụlọ ọgwụ ka m na-achọzi ije na ọjọọ ọzọ abịa m tekee treatment na nke famasi abịaje steshọn nkịta na ha enyego m enwe akwụkwọ enye m nkịta na m wee gawazie ka m gaa tritie n'onwe m biko ihe nwezi bụ obere ndụ m fọdụrụ obere n'ihe ndị a mefọm today ọ bụrụ na anyị nọ n'esteti anyị akịta na ị na-anya na the whole fence even empty plot arụbere arụ ha bịa ede ya family nke a before ya na-abata ahịa edekwa ya another family chonye na-enweghị onye mazi ihe bụ ana they want to extort money from us ịghọtago even empty plot arụbere arụ na ha asụnye ya osisi just dey afọ one family. That's one family ebe ahụ. Yes. Na family ahụ nwere ala. No family nwe ana. Ebe mepesigoro for many years up to 15 years enwe onye ya amazi nọ nke a bụ ana ya. Otu a na-aka ndị asị eme anyị ebe a na ọ bụrụ na anyị na ebe anyị ka afụgasị ihe edere. Ha sị na anyị ga-akwụ 20,000 ka e wee bịa na-echeki gara checkmate our land. Onye si na ihe ya na-efu ọ chọba ihe ya. Ị bịa na-asị anyị nwa isi na ihe na up to 1,000 plot dị ebe a. I require 20,000 each. We checkmate our land. After get checkmate is here, if you see now development levy, I could go since because development levy, and where's the price? No, I go for the 2 million something. Man, if go about I go get that. Now development levy, 160, 960. No, 1 decking. It was under 2 decking, another 960, 3 decking, another 960. Now therefore, no more 100 development levy. More than 15 years ago. Na ha ejiri ego wee lụpụta ihe na befa so na ha ya nakwa gị na ha ya akwụgarịkwa 960 agụcha nke a abịakwa 500,000 ha wee dere anyị akwụkwọ ọzọ ịghọtago anyị wesị ya mba na ihe dodo adịrọ na ya bụrụ ndị Hausa a na-agụ ndị Igbo na Lagos a na-achụ ndị Igbo n'ugwu Hausa anyị bikwa na ọba ebe a na-achụkwazi anyị nwa abịa ka anyị ga-agbakọ ọghọ ndị Igbo ka anyị so ihe a na-abụ the main reason ndị a na-eme anyị ka anyị abụọ dị n'ọba so ụmụnne unu ndị gọvanọ our His Excellency Gọvanọ Charles Soludo
ọrụ atụ egwu na Anambra steeti anyị na-ayọ gị biko na ya dị ọzọ save even ndị meme agbafugo na be m today as I'm talking to you now m ga-esi from hospital na-agazi ahịa because ha sịrị na m mere escape n'aka ha kwesịrị igbu m egbu today onye na-ekwu ihe a bụ the vice chairman ọkụzụ meze egbe ọgụ bụ Chibeze Nnaji onye na-agwa anyị ihe ya na ha na omego m ji cash nji today na-watch necklace m yi bụ gold 850,000 ha ji ya ha na m cash nji 1,280,000 ha ji ya watch m 220,000 ha were ya n'elu ka abụ mmadụ si nsọ ụtụ daalụ. Nke bụ eziokwu ihe na-eme na Anọba ọ na-agbazi anya mmiri because ọnwụ na ọ metụta ha mụnwa na onwe m ma ebe m ga-esi bido na ebe m ga-akwụsị nke mụnwa na mee deti ka nne echeta eze one guy a na-akpọ Chukwuemeka Odumegwu Ojukwu ejere m na ala dị n'akụ be m nke m gụpụtara my junior brother na outside ya adụchago ihe niile a na-arụ ebe a ihe nkwụrụ development ebe ahụ 1,960,000 the whole receipt eji kwụọ ụgwọ ahụ nọ na be m ka m jee ka m sụcharata ihe n'ihu ebe a mezo na afịa tochiri na compound one guy si n'ime ọhịa ebe ọ nọ makapụta na nke ihe nọ ebe eme nke ihe nọ n'ala ebe eme isi aka eke ihe nọ n'ala ebe m gụrụ m rụchara ebe a na-eme oke na ọmụ arụrụ ụlọ ọmarịcha ụlọ ebe a na ọ ga-egosikwa m famili ogbe eji ọfọ ọzọ ka m jee rụkwa ya dịka ụlọ ege nsị a nwanne m na aghọtakwa m ebe isi abịa aghọta m ihe ọjọọ m mere gị this morning na nsị ebe agbara ọsọ pụọ eso bifo na-emechi anya emepe na esigo m ebe agbara ọsọ pụọ nsị m inikwe na gịnị ọsọsọ na ọba ebe a ka ndị mmadụ na-ego ala na be nna m Abịa steeti na ọ nwere ndị mbịara mbịa bịakwara gbakwa na arụgasịa ụlọ na anyị na-anabata ndị ọbịa anabata ọ bụrụ na nwesa chụsasị anya achụsasịrị eche m na asị na onye bata ọba ọba bara ya ka ego batazi ọbịa were okpere na mma na oisi na-achụgharịzi onye a na-eterete laif onye ha ọ sị na m bifo ọ na-emepe anya na ezigbo m ebe afọ nche na na-egwu egwu dis guy buru shovel pịawasịa m azụ nsị a na ahụ adịghị m na otu ọnọ na mmanụ ụsa nwere onwe ntin m ga-emenwu ya ọ sị na ọ ga-aka mma na o gburu m ebe a enye m n'ime ala na kọmpaụnd ebe a ọ bụrụ oge otiwe mkpu kpọnwa ụmụnne ya pịa shovel dọkasịara m akwa niile yi eji m vidio ebe eji m evidensị ebe a deti ka nne chitezi mbịa kọmplen ọrụ ndị landlord ibe m si a nekwe ihe m na-agabiga asịrị a ga-eme peace a ga-eme udo na ka ọgụgụ m chiaman mecha jee n'aka chiaman be ha kọwasịara ya si a lekwe ọ nwekwa ihe m mere ya na m jere ka nje sụọ ihe dis guy buru showel pịawa m dọkasịara m akwa gbado m aka n'onu si na iwu megide ha ga-eli m na kọmpanị nsị abịta ọnwa nwa anaghị esi eme ebe niile nna ndị a kpọọ the whole youth ọ bụrụ oge ndị youth niile abịa ka ihe n'ebe a na mgba ọsọ pụrụ ebe a Chukwu mere m amara ama na fon atọ nje eji m ofu kwafa iru dị gaa mgbe o bụ shovel abịa so ndị a wakpozie m ebe a na nweta fon anyị mee ya nweta fon na mkpụata aja mgbe uche ha adịghị ha zuo fon ahụ so nwere dị evidence tụọrọ na grupu anyị a sị na a ga-ama ihe mere ya up to na since 10 months ndị ekwebe na anyị ga-arụ ọrụ optin ije ebe a na-awa gị na afịa etochichego ebe niile ifise ama mma nka manwụzi ụzọ baa ebe m gụrụ ala m kwụrụ na 1,900,000 something development ama mma nka manwụzi ụzọ baa ebe ahụ again ọ bụrụ afọ mmadụ na-ata na ọba na otu a ka anyị nọkwa ka anyị jee meeting awa acting chairman bụ Frederick Okwu n'ọrụ onwe ya ndị mmadụ na-abịa ofu mmadụ obere oge ndị youth ndị ọba wakpokwa ebe a nke a na-akpọ vice chairman ka afa ya Chibeze with ndị otu ya wakpo ebe a bido kụwa ya more than 10 people onye ndị a kụwasịrị ilu taa some people nọ n'ụlọ ọgwụ so anyị bịa ka anyị mee ka anyị ntịrị na police station ma nwere aka gọọmenti ga-enyere anyị na ike ndị ọba anyị na ndị ọba na-eji ike agwụgo anyị biko gọọmenti gbatara anyị ọsọ enyemaka na ike agwụgo anyị n'obodo a wuo ụmụ ezigbo ọgụ ike agwụgo anyị ego arịa ọ nwere ndị gogoro ala more than 4 times ebe a ọ nwere ndị kwugo development levy ala akwụgo ndị kwuru more than 3 times ọ bụrụ ka esi eme ụmụ ụwa soro tinye aka kọwara anyị na ọ bụrụ ka esi eme ka anyị mara ihe mere today ebe anyị bịara meeting ha chụsasịrị anyị ebe anyị gbakwuru ọsọ gbakwuo ka anyị dịkwa save ebe ahụ ha bịakwara ebe a bịa kpakasịa geeti ebe a kụọ ndị mmadụ ihe ebe ahụ ma fensị na ihe niile ndị mmadụ agbasasị ya so anyị since ụtụtụ anyị gara meeting otu a ka anyị si na-agbagharị wee bịaruo ebe a by this time na police station ebe anyị gara aga anyị na ebe a chịchara DPO ejeje chịchara DPO akpọ the people ndị tiri anyị ihe ebe a
anọkwa ebe ahụ n'iru anyị ebe ahụ si ha lawakwa otu a ka esi eme n'obodo a ụdị ndị ọba ụdị ha si enye anyị otu ha si amatriti anyị n'ọba ebe a anyị alaikighi ya ha enyela anyị nsogbu too much ọfịa eruchichego ebe niile ebe anyị nwere ala n'ọba ebe a ruchiche ihe niile anyị rụrụ ebe a onwezie ụzọ anyị si aga ha na-achụ anyị ọdụmma so anyị na-akpọ mba ụwa ka ha bịa were anya ha soro anyị wee fụ ihe anyị na-afụ na ala ọba ka ha soro anyị fụrụ na ụdị mmegbu a ọ karịkwala ọya ka anyị ji na-etiku ndị ọha na ọha na eze na mba ụwa ka ha bịa nyere anyị aka. Ndewo. Okay, cheche. Unu report on a police station Oba. Yeah. So, okay. Now, the police people allow them to go. Arapụ ha. So ha na-anyazi isi na onwere kwa sọsọ ebe a so kwa sọ ihe a ka a ga-eme nwere ihe ọzọ. So, ise? Kana na-abara na a ga-egbu. Okay, onwe ha na-etere na ha ga-egbu. Na ka mma na egburu ndị ahụ egbu ka ha nwụsịa. Okay, ha na-ekwu na ọka mana ogbu ndị ahụ egbu. Vice chairman anyị ka abarala mba na a ga-eti ife na abalị mba na a ga-egbu ya anọkwa today ha bịakwa ka egbuo ya ona ha shiri kwuo which means ha kwuo ha eme so anyị adụrụ safe. Ya ụmụ Igbo unu egege ntị n'ihe ụmụnna anyị kwuru biko ife nna ya Gọvanọ Soludo ka ọ mara ihe ọ ga-eme na this situation because ihe abụ the first and second time this kind of thing na-apụta n'ọba bikonu and eji m opportunity wee na-agwa ndị ọba bikonu ma na ihe unu ga-eme about this situation a all this too much ka ife a na-eme na aghara cause ife ọzọ. Please, government should know what to do about this situation because ọ mmadụ nwe ọgọdọ ewu na-ata ka ife aghara cause ife ọzọ because ihe abụ the first time or second time this kind of thing na-eme n'ọba bikonu ndị ọba mana na unu ga-esi wee setụrụ all this na-eme n'obodo unu.